Biafra deje no obia ije freedom na udo ka ị na-arịọ anyị achọghị ihe mkpọtụ ọbara n'elu anyị bụ ndị Biafra bụ ndị ji udo na-aga maka iru ọma ka ejula ji aga n'obodo ọ ga-adịkwara anyị na mma ise ụmụ Biafra Igbo nwe mmadụ ụmụ Biafra eji n'egwu na-ekene Nnamdi Kanu odogwu ga-adịrị mma onye eze na ọdụgoro dị mma ọkwa ndị solo giri n'ụwa akọrọ oge ogiri n'aja ọkwa osisi bolotolo na-emesegoro ọkwa anyị ma n'ọnọdụ udo ọzọ na-ebe mma ọkwa okoko onye arụ a na-achụwa ya ọsọ otu ekwensu eliko nri ọ ga-ejikwe n'ogologo nkeji dike Kanu gị bụ na London dike Kanu gị bụ na Israel dike Kanu gị bụ na Russia dike Kanu gị bụ na India dike Kanu gị bụ na Biafra Nnamdi Kanu dike Kanu gị bụ na Biafra nzọgbu Enyimba Enyimba nzọgbu Enyimba anyị ga-azọgbu ndị ilo Enyimba nzọgbu Enyimba ụmụ Igbo niile bekene onwe mmadụ nọ ewo ọ dịwola anyị onye wele kesi zanyere osisi ale onye wele ke chukwu nyenu chukwu okike obiọma onye give God what belongs to him and give Caesar what belongs to him as we seek for peace and humanity it's not a time for vanity there are once people is killing each other I wonder why my brother who go be a John I'm beginning to I'm beginning to nzọgbu Enyimba nzọgbu Enyimba nsogbu ndị ilo anyị na-enyo Enyimba fellow let my people go let my people Igbo nwe mmadụ alatago ndị ilo lọpụga n'anya aka n'ụọ Igbo nwe mmadụ nnọọ Igbo nwe mmadụ alatago ojude na-elapụ udene abụla mana anyị abụla ọnụ udene n'ụwa ihe ototo I want to know something make una hear me ibulu nwa Biafra taba n'ụlọ make una come back ka anyị dozie n'obodo anyị Igbo ịkpọta Igbo ekpọta taba n'ụlọ ka anyị dozie n'obodo anyị ndị dị n'obodo anyị ebe ụtụ dịkwa na-agba anyị ship na-agbakwa na be anyị oyi dịkwa n'ala be anyị mmanya kwụ dị na be anyị ihe niile dị mma ọ dịkwa n'ala be anyị ataba n'ụlọ ka anyị dozie n'obodo anyị ụmụ Igbo kọmpa ka anyị dozie n'obodo anyị otu ihe nwata weli aka elu aka fụwa yufu o wetu aka Jehova nke zọpụtara ụmụ Israel n'aka Fero bilie natara ya oke ruru anyị balie natara ya oke ruru anyị Chukwu bilie natara ya oke ruru anyị Biafra bụ nke anyị obodo ọma Biafra bụ nke anyị ala Chukwu tere mmanụ nzọgbu
nsogbu ọnụ ha anyị azọgbolu ndị elu nzọbụ IPOB nzọbụ asịkwa m n'igwe bụ ike giligili bụ igwe eze nwanne m ọ dị ihe nwata ya lapụrụ ya aka akafu nwa bụ ụfụ na ị ga-ewepụ ya na lapụ gị na anyị ka anyị na-agbanwe anyị anatago anyị onye kene onye isi anyị our able director Maazị Prince Nnamdi Kanu onye ọ ga-adịrị mma onye eze anyị si gị gaba n'ilu don't be afraid never you be afraid of anyone you are a lion ọkwa agụ na amụ agụ anyị bụ ndị nzọbụ achụkwu obi ọma nzọbụ